Ọ mụwa Tochukwu n'ụbata for long, for long, for long now. All this while m mere contact ka na m neediri enyemaka, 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 enyemaka. Bụ onye m nụkwara from esi m from Imo State, Imo State, Imo State, na one local government Aba. Okweghị, okweghị, okweghị. Ewishiri m, ewishiri m one day ịbata home nọrọkwa with ụmụnne m na ụmụnne. Igbo ndị ọma, Igbo mụrụ nze m ọzọ, Igbo si m na m kwuru m akwụrụ na mgba ama agbara, Igbo ndị m na-agara ozi, Igbo ndị mụ na ha so eme ihe ọma, ekelele m unu. Ọwụ obi mgbawa ka m ji ewetara unu ozi a. Nke bụ eziokwu na nwa amadi a unu na-ahụ na screen a wụ ezigbote nwa onye m maara ọfụma, maka na mụ na ya bi na anyị bikọrọ n'ofu yard. Aha ya wụ Tobechukwu Nwadibia. Ihe a ji mara ya mgbe ahụ anyị nọ n'Aba, anyị na-eto n'Aba, wụ Dọgị Dọgịdọ ọhịa anyị na-akpọ ya, maka na anyị wụ ụmụazị toro within the hip hop culture. Ile anya otu o si eme, ị ga-ahụkwa na ọ ka nwere that hip hop culture n'ime ya, site otu o si ekwu okwu na otu o si edesa aka ya. Ọ ezigbote nwa m maara, onye m maara nwere bright future. Ọ dị mma before ya pụọ na Aba gawa Senegal. Ihe a na-eme ihe dịka ebe 2009, maka otego ihe ọ na-ekwu, 7 years. Mba, ọ dịghị cognitive enough icheta mgbe o ji pụọ, maka na anyị bi n'Aba, anyị nọ n'Aba. Nwanne m nwoke wụ Chima Nwadibia, na-azụ ahịa na shopping center kwe ahịa ọhụrụ. Yes, na-azụ ahịa na ahịa ọhụrụ nke taa, na-erebu ladies wears, bags and shoes mgbe ahụ. So ya na nwanne ya nwoke a bi, ya na mpa ha, family ha bikwenu na ebe gas line Aba back in those days. So ya na nwanne ya nwoke a bi. That boy or somebody, ọ na-enwe nsogbu ya na mmadụ, mana mgbe ọ gara Senegal a ọhụrụ, few of our friends that year nọ na Aba shi from Onitsha Street gakwa bịara after 2 years, ka after a year, ka after 2 years, ka akpọ eto ahụ bịara bata ihe dịka ebe 211 212, bịa na-agwa anyị na Dọgị agbawakwala ara, na o kopụla. Otu a ka ha si kwuo ya, na o kopụla, na Dọgị ekopụla. Otu a ka ha si gwa anyị. Since m na-eche sị, ah, ka ezi otu ka ihe meziri. For me, efeel m na ọ gara o use were drug, but ọ ihe m ga-akọwali na, but ile ya anya, ihe ị ga-achọpụta bụ na o nwere na ọ neediri rehabilitation, ọ neediri rehabilitation. Ị na-aghọta? Mana ụmụ Igbo, ezigbote aha m Chukwuemeka, ka m kọwaa akọwa. Ọ mụa na-ahụ maka njem akpọrọ Unify Igbos Now. Yala ana m achọ nwanne m dị, ana m achọ nwanne m a wụ an international Igbo unification project. Anyị na-aga na mba ụwa niile, anyị na-aga na mba Afrịka, anyị na-aga na Caribbean, anyị na-aga ebe niile. Ị na-achọta ụmụ Igbo, ọwụ ụmụ Igbo ndị nwere identity crisis, rather ụmụ Igbo ndị gara ụzọ ije, ụmụ Igbo ndị gara ụzọ ije na-ana alọtanwu, ụmụ Igbo ndị nọ exile, ụmụ Igbo ndị erere n'ohu. Ihe ndị ahụ ihe a na-achọta, ndị dị otu ahụ, ndị a na-aga akọwara sị, lekwe otu Igbo, lekwe ka anyị lọghachita, ka anyị mee Igbo ya. Na ụmụnne anyị ndị na-emekwa ọfụma nọ na overseas, nọ na diaspora, na-eme ọfụma, mana onwe onye ha na-elekwasị anya iji ngwa bulata akụ ha ụlọ, maka na ana m achampion kwa ihe a kpọrọ akụrụ ụlọ, ka edozi ala Igbo, akụrụ ụlọ, ka a hazie ala Igbo. Ọ ya this movement ka m na-achampion. Ụmụ Igbo, ihe m ji na-arịọ ihe a, biko nụ, tụsaa ozi a. Lekwa akara WhatsApp anụ na ihe onyonyo a, ihe nkiri a. Biko tụsaa na ya. Onye ọbụla nwere contact otu anyị ga-esi kpọlata nwanne anyị nwoke a ụlọ, kpọlata ya ka o nwee ike nweta onwe ya. Onye a nwere bright future. I believe na little rehabilitation, ọ ga-anọkwa wụrụ onye dị ndụ baa ụmụ ọ ga-amụ n'elu ụwa a, awụrụkwa ihe ga-agọzi ala Igbo. Ụmụ Igbo, biko nụ, obi mgbawa ka m ji na-ekwu ihe a. Mgbe m lere ihe a, ebere m akwa, mana a sị nwoke ebela akwa. Ya ka m ji kwụsị kwurukwu n'ụkwụ m taa, kwụsị ike, sị biko, ụmụ Igbo, nyere na anyị aka. Akara m nọ na ihe nkiri a, tụsaa na ya ka anyị nwee ike kpọlata Tobechukwu ụlọ. O nwere nwanne ya nwoke back in those days gakwara overseas, a na-akpọ Ikechi akwe Ikechi, Ikechi, ehe, Ikechi Nwadibia. Anyị amakwa onwe onye nụrụ from him, ama mma. Ma family ọ ka na-anụ from him today. Ọ dị ka ọ gara South Africa that year. So this Tobechukwu na ihe a na-akpọ ya Doggy, ezigbote nwa, ezigbote ezigbo mmadụ, in fact ezigbo mmadụ ka ọ bata. Ma m otu o si dị, ọ ya ụmụ ihe ndị a ka ụmụ Igbo na-ahụchakwa n'ụzọ ije. Ana m arịọ, ọ bụrụ na ọ ga-ete eki ụmụ onye bịa Senegal, ụmụ onye bịa Dakar, bịakwa hụkwa ndị Igbo ndị ọzọ mekasị, because ihe a na-eme, ana m achọ nwanne m. Ụmụ Igbo, ana m arịọ nkwado ka anyị nwee ike nweta nwanne anyị nwoke a, ya na nkwado iji wee kpọlata ya. Nkwado ka anyị na-arịọ ka udo na ọganihu chia eze n'ala Igbo niile. Ụmụ Igbo ga-adị, ụmụ Igbo ga-adị ka echi, maka na echi ara agwụ agwụ. Ise, ise, ise.